ehihie ọma nọ ndewonu ekelekwa m unu oji ngaji eri ya chetakwa ndị ji aka oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV abaha bịara gị na nke taa bụ Mọnde abalị 21 n'ọnwa iri afọ 2024 ma bụrụkwa ihe eke n'ala Igbo. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Obi na ha agbali elu ugbu a na steeti Abia dịka a na-aga inwe ntụliaka nke abalị 2 n'ọnwa Nọvemba dịka enwere nwụchi nke nwụchiri nnukwu onye osote onye isi oche nke otu pati Labour bụ CK Gara. Ọnọdụ ahụ dapụtara mgbe ndị uwe ojii bụcha ngwa ọgụ n'aka bụ ndị wụchara n'otu ụlọ oriri na nkwari dị n'Aba ebe otu pati Labour nọ na-enwe nnọkọ. Onye isi oche nke otu pati Labour na steeti Abia n'oge gara aga ka a nwụrụ dịka ọkụkọ nke kpasuru oke ọnụma nakwa nchegbu n'etiti ndị otu pati ahụ nakwa ndị na-akwado ha. Nke a awụnyela mmanụ n'ọkụ na echiche nakwa nchekasị nke na-arịala elu ugbu a dịka ọtụtụ ndị na-enyo na nke a nwekwara ike ịbụ nzọụkwụ ya na ọgbaghara idu ndu nke otu pati Labour nke isi ya bụ ịmaja otu ije ozi nke abụrụ nọ n'isi ya n'ime otu pati Labour na-aga. Ụlọ ọrụ ndị uwe ojii ngalaba ya nke steeti Abia ekwuola na ọ bụ oku ka a kpọrọ nnukwu osote onye isi oche otu pati Labour na mpaghara South East bụ CK Igara maka mkpesa sitere n'otu akụkụ nke otu pati Labour onye isi ha bụ Emmanuel Oti na-ebo ya ebubo na ọ na-akpagharị n'ahụ dịka onye ọ na-abụghị. Nke a bụ dịka otu ozi nke onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọhaneze na steeti Abia nke ndị uwe ojii bụ ASP Maureen Chinaka zupụrụ nke rutere ndị ntaakụkọ aka. O kwuru na Igara ka ndị uwe ojii kpọrọ oku ya na mmadụ atọ ndị ọzọ n'ihi ebubo nke agwa na-akpaghasị udo, ịbụ onye ọzọ nke ha na-abụghị nakwa iji ụzọ aghụghọ nweta ụfọdụ ihe n'ozi. Ozi ahụ gakwara n'ihu kpughe na akpọrọ Igara oku maka ịza ụfọdụ ajụjụ nke ndị ọrụ nchekwa sitere n'ụlọ ọrụ nke ndị uwe ojii jụrụ ya, ebe a tọhapụkwara ya n'otu ụbọchị ahụ nwụchiri ya ka o depụtachara nkwupụta ya n'akwụkwọ. Ọ kọwara na ka ọ dị ugbu a na nnyocha na-aga n'ihu. Otu ụlọ elu nwere okpukpu abụọ ka na-arụ arụ dara n'obodo Amangwu Ohokobe Ndume dị na kansụl Ụmụahịa North nke steeti Abia. Ụlọ ahụ nke akụrụla gbamgbam n'oge na-adịbeghị anya enweghị onye ọrụ ọbụla nọ n'ime ya mgbe ahụ o ruru ala. Ihe kpatara ọdịda ahụ bụ nke a na-achọpụtabeghị mana ụfọdụ ndị bi na obodo Amangwu Ohokobe Ndume ndị kwuru onye nta akụkọ anyị bụ Kinsili Chibuike okwu na ebelebe ahụ nke gbuchara na kọwara na ọ bụ akụrụngwa ndị na-erughị eru nke ndị injinia ji ọrụ n'ụlọ ahụ ji na-arụ ọrụ bụ nke ha na-atụ ụta maka ọdịda nke ya bụ ụlọ dara, ebe ndị ọzọ na-ebo ebubo na onweghị ezigbo nlebara anya nke a na-elebara ndị niile na-arụ ọrụ n'ụlọ ahụ. Ndị obodo kwukwara na ndị ọrụ a bụ ndị nke kwesịkwara ịmalite ọrụ n'ime ụlọ ahụ ngwa ngwa akụchara ya gbamgbam, mana emechaziri otu ihe eme ebugharịa ya bụ ịrụ ọrụ n'ime ụlọ n'oge ọzọ. A ga-echeta n'ụlọ nwekwara okpukpu atọ nke akọwakwara na ọ bụ nke aka na-arụ arụ dakwara n'ọnwa Juun n'Obingwu kansụl Ụkwa West nke steeti Abia nke nọrọ na ya gbuo ndị ọrụ mmadụ 5. Ime obodo Nibo dị na kansụl Ọka South nke steeti Anambra agbọọla n'ite ka ọ dị ugbu a dịka ndị ọkpa egbe a na-amatabeghị ndị ha bụ gburu ọtụtụ ndị a na-agụtabeghị ọnụ ugbu a n'ahịa Oye Nwuchichi nọ nso n'ebe nlekọta nke ụmụ nwanyị dị ime nke obodo ahụ. Mwakpo obi ọjọọ nke ndị ọkpa egbe akpuchichara ihu ha mere tara isi ọtụtụ ndị mmadụ n'oge ememme ọnwa asaa nke bụ ememme ọdịnala nke ime obodo ahụ na-emekarị.
dịka akụkọ nke ndị hụrụ ka ya bụ ihe siri wee mee na-ekwupụta na ndị omekome ahụ ji ụgbọala Lexus 300 na-acha aja aja wụbata ma malite ịgba ndị mmadụ egbe aghara aghara. Ọ bụ eziokwu na agụtabeghị ọnụọgụgụ nke ndị tụfuru ndụ ha, mana ndị obodo ahụ na-ekwu na opekata mpe na ahụla ozu mmadụ 10 ka ọ dị ugbu a. Onye nkwuchite ọnụ nke ndị uwe ojii na steeti Anambra Tochukwu Ikenga kwupụtara na mwakpo ahụ mere eme ma gakwa n'ihu kwuo na nke a nwekwara ike ịbụ okwu nke dị n'etiti otu nzuzo nke a na ibe ya n'akụkọrịta isi nke ha na-eme na steeti ahụ. Ndị njegharị na-eme njegharị ncheta afọ 4 nke ejiri merube njegharị nke kwụsị ngalaba ụlọ ọrụ ndị uwe ojii akpọrọ SARS abụrụla ndị nke na-ekwupụta na ndị uwe ojii mesoro ha ihe n'ụzọ aka ike na Lekki Toll Gate, bụkwa n'ebe ndị uwe ojii nke ha na-ebo ebubo na ha jiri obi ọjọọ kpaso ha agwa n'oge njegharị ncheta afọ 4 ahụ emere. Ndị a mere njegharị gbakọtara n'ogige Lekki Toll Gate ebe amazi ugbu a maka ihe ọbụla gbasara mgbakọta ọbụla nke eji na-ekwu okwu megide gọọmenti iji kwanyere ndị nwụrụ n'oge njegharị nke ọnwa Ọktoba ahụ n'afọ 2020 ugwu, mana ha bụzi ndị nke zutere aka ike nke ndị uwe ojii. Ka o si na dị, ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Lagos kwuru na ndị njegharị ahụ ebughị ụzọ were kpọtụrụ ha nata ikike tupu ha abagide mgbakọta ahụ nke ha mere n'ogige ahụ. Onye kọmishọna ndị uwe ojii Ọlanrewaju Ishola gwara ụlọ ọrụ Enyimba TV na ndị isi ndị uwe ojii bụ ndị nke mma banyere ịkwanyere ndị mmadụ ugwu, ebe o mesiri ya ike na mgbe ọbụla ndị mmadụ na-eme ihe ruru ha n'ugwu ha na ha kwesịkwara icheta na a ga-akwanyekwara iwu ala ugwu ma chebakwara ya echiche. Ụlọ ọrụ ndị uwe ojii steeti Lagos ekwuola na ọ tọhapụla ndị niile mere njegharị ahụ, mbụkwanụ ndị nke ejichiri n'isi ụtụtụ nke ụnyaahụ bụ Sọnde n'oge ncheta njegharị nke kwụsị ngalaba ọrụ nke ndị uwe ojii akpọrọ SARS na Lekki Toll Gate. Onye nkwuchite ọnụ nke ndị uwe ojii bụ Benjamin Hundeyin kwupụtara nke a n'ozi o zibara n'akara S ya, na-ekwu na onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ CP Ọlanrewaju Ishola jiri aka ya wee hụ na atọhapụchara ndị niile nke a nwụchiri gbasara okwu a. Otu onye ọkaiwu na-achụ nta ugwu ruru mmadụ Inibehe Effiong kwukwara na ntọhapụ ahụ bụ nke mere eme, ebe ọ gara n'ihu kọwapụta na ihe niile a natara ndị a nwụchiri ka enyeghachiri ha mgbe a na-atọhapụ ha. Ndị njegharị a ka a nwụchiri mgbe ha gbakọtara n'ogige Lekki Toll Gate iji cheta mgbagbu nke a gbagburu ndị njegharị udo n'abalị 20 nke ọnwa Ọktoba n'afọ 2020, bụkwanụ nke ha mere megide aka ike nke ndị uwe ojii n'ala Naịjirịa n'oge ahụ. Ụlọ ọrụ na-ahụ maka mmepụta ikikere ọkụ latrik TCN na-ekwe nkwa inwe usoro nkwagide nke ha ga-eji na-elegharị anya iji hụ na ụmụ Naịjirịa abụghịkwa ndị nke a na-akụkpu na ihe metụtara ite ọchịchịrị kwamgbe mgbe ọbụla isi iyi ikikere ọkụ latrik dara n'ala anyị. Onye isi nke ụlọ ọrụ TCN ahụ bụ Abdulaziz Sule kwupụtara nke a n'otu ihe omume ajụjụ ọnụ telivishọn nke ọ gara. Ọ tara ngwaọrụ ndị katarala ahụ rurula ihe dịka afọ 50 ha jiri nọrọ n'ọrụ taa, bụkwanụ ndị nke ọ kọwara na ọ bụ ya na-akpatakarị ọdịda nke isi iyi ọkụ latrik na-adakarị. Onye isi nke ụlọ ọrụ TCN gakwara n'ihu kwuo na n'agbanyeghị mbugo nke ụgwọ ọkụ latrik na ikikere ọkụ latrik ka dịkwa ọnụ ala n'ala Naịjirịa ma ejiri ya tụnyere ihe a na-akwụ n'ụgwọ ọkụ na mba ndị agbata obi anyị dịka mba Chad, Mali, Burkina Faso nakwa mba Afrịka ndị ọzọ. O kwupụtara na Naịjirịa na-enye ndị Togo nakwa Benin ọkụ ugbu a n'ihe dịkwa ka 10 awa 24, n'agbanyeghị na aka na-enwekwa mkparịta ụka n'etiti mba abụọ ndị a na Naịjirịa nke na-aga n'ihu.
mba United Kingdom agbalara ihe ruru mmadụ 14 ụgbọ nwamkpi site n'obodo ha nakwa ndị nke si mba Ghana gbaa ụgbọ nke gbaa ọsọ ndụ ịlọtaghachi obodo ha. Ọnụọgụgụ a nke a na-ahụtụbeghị bụkwanụ nke a na-ahụ na nke mbụ na mbụ ya nke ahụtara n'otu ụgbọelu ka ọ dị ugbu a. Nzọụkwụ a na-abịa naanị awa 48 onye praịm minista nke mba UK bụ Keir Starmer nwechara nkwekọrịta nke ịchụlaga ndị mbịarambịara batara agwaetiti Chagos site n'obere ụgbọ mmiri nke sitere St Helena bụkwa n'obere agwaetiti nke mba Britain bubata ha, nke a kọwara na ọ ruru ihe karịrị 50,000 na mpụga osimiri Atlantic. Ụlọ ọrụ mba ahụ nke na-ahụ maka ihe ndị na-eme n'ime obodo kwuru na nchụlaga ahụ bụ akụkụ nke oke nnubata na-achọ igbochi nakwa mgbalị ndị a na-eme ịhụ na a ga-etinye iwu nke ga-amachi isite n'izu iwu megidere na-abata na mba ahụ n'ọrụ. N'ọnwa Ọgọst, Naijiria ka akụkọ na-ekwu bụ ndị nke benyere aka n'akwụkwọ nke nkwekọrịta ha na mba UK maka nchụlata nke ndị ọbụla nke ahụtara na ha si n'ụzọ iwu megidere bata mba ahụ. Mgbakọ aka n'ọrụ a malitere ịdị ire mgbe nkwekọrịta nke ịgbata ọsọ ndụ na mba UK nke dị n'etiti mba UK na Rwanda malitezere ịda aja. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar nakwa onye minista na-ahụ maka isi obodo Abuja Nyesom Wike nọrọ na ngwụcha izu gara aga gbarịta onwe ha egbe ọnụ n'ihi ọgbaghara ndọrọndọrọ ọchịchị nke dị na steeti Rivers nakwa oke ihe isi ike nke dị n'ala anyị ugbu a. Atiku n'ozi nke ozi bara n'akara S ya kelere ndị steeti Rivers n'ihi ikwesị ntụkwasị obi ha n'ihe metụtara ihe mgbu nke ha na-agabiga ma hụ na enwere ntuliaka nke ọchịchị kansụl emere na steeti ahụ n'ụzọ udo. Na nzaghachi ya n'okwu Atiku kwuru n'oge nri ehihie nke merụbere maka agbamafọ 10 nke ụlọ nzukọ omeiwu steeti Rivers, Wike nọrọ na ya kwuo na ụmụ Naijiria ajụdịla osote onye isi ala bụ Atiku n'oge gara aga n'ihi ọ dọdala ọkwa onye isi ala ma sikwa n'elu kwụbasị afọ na mbụ n'afọ 2019 nakwa n'afọ 2023. Ka o si na-adị na nkụgharị na nzaghachi ya n'aka ngwa ngwa, Atiku kwuru na ya agaghị abụ onye aghụghọ nke Wike ga-adọpụ uche, ebe ọ gakwara n'ihu kwuo na ọ bụ onye ọ kpọrọ na o ji obi ike ma bụrụkwa onye nwere ezigbote obi iji oke ihe isi ike nke dị n'obodo anyị a na-egwu ndọrọndọrọ ọchịchị na-echebaghịdị echiche n'ihe metụtara ahụhụ nke ụmụ Naijiria na-ata. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV ka ị na-ege. Akụkọ ndị ọzọ m ji ga-abịara gị mgbe m lọtaghachiri dịka m na-azọpụta ụkwụ n'ọsọ ike. Ana m abịa. Na-eburu n'obi na ịka nọkwa ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka fọrọ. N'akụkọ azụmahịa, akwụkwọ nri ama dịka ọha bụkwanụ nke a na-eji esi ofe ọha nwekwara ike ịla ka nna anyị ugbu a n'ite ofe nke ezinụlọ ndị bi n'ala Naịjirịa ma ọ bụrụ na enweghị ihe ọbụla nke ejiri aka ngwa ngwa mee n'akụkụ a, dịka ọ bụ otu akụkụ nke ngwa ihe oriri a na-eji esi ofe nke a kọwakwara ugbu a na ụha nọkwa n'ọnọdụ nke ịpụ n'anya ma ọ bụrụ na eleghị anya, dịka ọtụtụ agbụrụ na-eri ya ma ndị nke bi na mpaghara ugwu ala anyị ma ndị nke sitere na mpaghara ọzọ. Otu mba ụwa na-ahụ maka ihe ndị nke metụtara ichekwa ihe chikere nakwa akụ ndị si n'ala IUCN na-akọwapụta ugbu a na ọtụtụ ụmụ ihe ndị nke chikere bụ ndị na-achọ ịla ala ugbu a n'ihi ndakpọ nke ihe dịka pasentị 50 nke a na-enwe n'ime afọ 10 gara aga n'otu esi egbupụsị ihe ndị a. Osisi ụha nke ama na site na mgbe ọ ka dịkwa ntakịrị, akwụkwọ ya ka a na-eji esi ofe ụha
bụkwa abụ nke na-ahụsi anya ugbu a site n'aka ndị na-egbutu osisi gburugburu ala anyị n'ụzọ iwu megidere. Amatabeghị ọnụọgụgụ osisi ụgha ugbu a adịzi n'ala Naịjirịa maka mgbutu nke a na-egbutukarị osisi a n'ihi ogwe ya nke eji eme ihe. N'akụkọ egwuregwu, onye isi nkụzi kochi nke otu egwu bọọlụ ụmụ nwaanyị ala anyị bụ Justin Madugu akpọọla onye kaptịn otu egwu bọọlụ ahụ bụ Rasheedat Ajibade, ochie goolu bụ Chiamaka Nnadozie nakwa ndị ọgba bọọlụ dị 23 oku maka ịma aka enyi na enyi abụọ nke a na-eme atụmatụ ya ga-ehi odo n'etiti ndị ọkaibe ugboro 9 a na mba Afrịka bụ Super Falcons nakwa ndị ogbo ha bụkwanụ ndị nke Algeria nke ga-ehi odo na steeti Lagos na ngwụcha ọnwa a. Ịma aka ndị ahụ ga-akpọrọ n'ama egwuregwu Mobolaji Johnson agwaetiti Lagos n'ụbọchị Satọde abalị 26 nakwa n'ụbọchị Tuesday abalị 29 nke ọnwa Ọktoba n'otu. Nke a bụ nke mbụ ya otu egwu bọọlụ Falconet na Falcons biko na-agbakwa ịma aka enyi na enyi nke nnukwu n'ala anyị kamgbe a gbachara iko Aisha Buhari n'otu ebe ahụ afọ 3 gara aga. Tupu mgbe ahụ ha lere ndị Indomitable Lioness nke mba Cameroon ọbịa na asọrọmpi nke NFF nakwa FIFA nke akpọrọ Goal Project n'afọ 2014 na isi obodo Abuja. A ka na-ekwukwe na ọ bụkwa nke mbụ ndị otu egwu bọọlụ a bụkwanụ ndị otu egwu bọọlụ Falcons ga-abịakọtakwa ọnụ kemgbe a kụchara iko mba ụwa maka ụmụ nwaanyị n'egwuregwu Olympics bụkwanụ nke hiri odo na mba France dịka onye ọzụzụ ha mgbe ahụ bụ Randy Waldron lawachara. N'ikpeazụ, n'akụkọ anyị bụ isi, ndị ọrụ nchekwa niile dị na steeti Abia kechara nnọọ nkwụcha nke ọma dịka ha nọrọ ugbu a n'ụzọ tara ọchịchị na ngosipụta ọnọnọ ha nke ọma n'ebe ndị gbapụtara ihe gburugburu steeti Abia dịka a mapụrụ ọkwa ịnọ n'ime ụlọ abalị 2 site n'aka otu na-achụ nta nwere onwe ala Biafra IPOB na mpaghara South East dịka ọ bụ nzọụkwụ nke ha jiri were aka ha were iji hụ na a ga-egbochi ihe ọbụla. Ụlọ ọrụ ndị uwe ojii haziri mgbagharị nke obi ike gụnyere ọnọdụ nke ọtụtụ ngalaba ha n'ime ka ha mata otu ihe niile ga-esi aga n'ọtụtụ okporo ụzọ ndị gbapụtara ihe nakwa ebe ndị ahụ tara dịka ebe nsogbu nwere ike dapụta na ya. Ndị uwe ojii mere ka o doo anya na ha ga-azaghachirịrị ụdị ọbụla nke iyi egwu n'aka ike. A na-akọwapụtakwa dịka akụkọ nke ndị ntaakụkọ chịkọtara nke na-egosipụta na okporo ama niile taa tọgbọrọ chakoo dịka ebe niile dịka ebe a gbara ọsọ. Ọtụtụ ụlọ ahịa mechisikwara emechi n'ihi ndị obodo bụ ndị dị ukele na-amatabeghị ihe onye ọbụla nke a chọrọ ịma ihe ọ na-eme gburugburu dịka ha nọ n'ime ụlọ ha n'ụbọchị nke mbụ a. O si na dị otu nwanyị dị ime nke a na-amatabeghị onye ọ bụ merụrụ ya ahụ nke mgbe ọ dara mgbe ọ nọ na-agba ọsọ ịgbalaga site n'aka ndị ọrụ nchekwa bụkwanụ ndị nke a chetara gburugburu ụlọ ụka Anglican dị na obodo Umuojima Aba. Anya hụrụ ka ya bụ ihe siri wee mee kọwapụtara na nwaanyị ahụ so n'ọtụtụ ndị nọ na-agba ọsọ dịka ha dara ndị ọrụ nchekwa na-agbagharị gburugburu ogige ndị a bụkwanụ nke ha mere iji hụ na a ga-egbochi ndị ọbụla na-abịa ịhụ na a ga-etinye iwu onye apụla ezi n'ọrụ n'ogbe ahụ. N'oge ịgharamịgha ahụ merenụ, nwaanyị ahụ dị ime dara ma malite inwe oke ihe mgbu n'afọ, mana ndị ọrụ nchekwa ahụ mere ihe ngwa ngwa ma gbata ọsọ enyemaka ebe ha buru nwata nwaanyị ahụ gawa ụlọ ọgwụ dị nso. Ogo mmerụ ahụ nke nwata nwaanyị ahụ nwetara ka a na-amatabeghị n'oge a na-achịkọta akụkọ a. Ndị bi n'obodo gosipụtara nchegbu gbasara ọnọdụ a ma na-akpọ oku ka e nwee ezigbo nlezianya nakwa nchekwa nke ndị mmadụ n'oge ọbụla ndị ọrụ nchekwa nọ n'ọrụ ha, ebe ha tokwara ndị ọrụ nchekwa maka ịgbata ọsọ enyemaka nke ha mere n'aka ngwa ngwa. Igbo bụ Igbo, ọ bụ n'akụkọ anyị abụ isi ka ọkụ na-anyụ n'akụkọ ụwa nke taa
na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa anyị. Na-asịkwa gị biko sonyekwara anyị na igwe onyonyo anyị bụ Enyimba TV maka ị na-egere akụkọ ụwa ndị nke anyị ga-ewetara gị n'ihu. Mana asị gị ụbọchị ọzọ a ga-akpụ isi ga-akpụkọkwa afụ ọnụ n'otu. Ọ bụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.